nwoke na-anụ unu nwaanyị na-anụ unu asị m na ọ bụ ndụ ajọ mmụọ anyị afọ na ajọ mmadụ anyị afọ onye ọbụla ji ihe ụnụ ya aghara ụnụ maka ọ na-abụ oji ihe nwata wenye aka elu aka fụzọpụ ya ofu wetuo n'omukọ ndụ nwoke ndụ nwaanyị ọ bụ akasị ụnụ na ọya na akasị ụnụ anọ na ya eji anazire m na ahụ dịrị ụnụ nọdụrụ n'ọbụla osisi fụkwa na ụnụ atụ mgbe ufere ama esi ahụ ya bụ eje ana eje ana akara na ebe akara tụrụ ụsọ onye kuo aka nni okute ego ikuo aka ikute ego n'omukọ na eje ana akara na ebe akara tụrụ ụsọ ọ ya dịrị nwoke mma dịrị nwaanyị na mma